Abem kan sabia o kwa Nonso ogidi anamu egwu akanje awon ko ju acha akanje awon yo ju acha ayu not no boys ai na egwu sina adele won kan ma adele won ya ma iwo ma ya mere won kan o ya mere won ayu not no boys Ijeoma Ajanwanya na ndị a Ijelanwanya na New Delhi Dawade Adandi Igbo Mbekeneyi Adandi Igbo Mbekeneyi Ijelanwanya na Mukeneli Madu keri obodo
Ijeoma Ezenwanyi abịa n'ụlọ olu Ezenwanyi abịa n'uo ndị akọ dị atụla ka Ezenwanyi abịa n'uo mekeneyi ada ndị Igbo mekeneyi Ezenwanyi onye nwere gị nwere mmadụ maka na o kwuru si onye mere ọga ebunye mmadụ ga-eji ije obodo Ijeoma Ezenwanyi abịa mekeneyi ilige Ijeoma Ezenwanyi abịa n'o mekeneyi mmadụ oke ji isi eze na-enwe alụsi egwu mekenu onye mmelụ ọgọ na-egwu na mmụọ mmadụ oke ji ije obodo onye mmelụ ọgọ na-egwu na mmụọ na-enwe ihe na ya olise onye mmelụ ọgọ egwu na-eme ilige na-enwe ihe na ya olise ilige bụ mmadụ oke ji ije obodo I know. Let go na Santa Maria Nursery Primary School na Nimbo Ijeoma mekeneyi Ezenwanyi abịa n'uo na-emwe egwe ijala mma Ijeoma mekeneyi mmadụ ga-eji ihe obodo maka na o mesịrị pụọ secondary school na Destiny wachi imelaze na nwe mmadụ ga-eji ihe obodo Ijeoma mekeneyi igilige jala nwa yara ekelele ya maka na nwa mmadụ ka eji aka Ijeoma nwata nwanyị ijela nwanyị bịa n'uo nwata nwanyị ọ naghị ochigelie maka na mgbe ọ na-agwa agwọ ọ naghị ochikele ụwa maka na ya bụ iwe ya bụ maka na nwanyị pụtara ụwa gbanwe ogbenye maka na nna nwere Ijeoma na nna mụrụ nne bụ nwata nwanyị na ụmụ bịara igbu onye na nwata akele owu gburu papie ọ dị na nwata akele nwa o ji kwụsịa sekọndrị amagabe yunivasiti ebe akwụkwọ dị ekwụsị agwe Ijeoma nwata nwanyị wee chọwa akala aka ya ọwa na 2017 Ijeoma nwata nwanyị wee jebe ndị ya welusie ndị ya nwe gbaba mbọ ayochikala ụwa ka onye li aka Ijeoma Ezenwanyi na mụ kenelie aja nwanyị ibe ya bụ ko ya bụ nlelu bịa nuo Ijeoma Ezenwanyi wee gbaba mbọ gbori gbaba mbọ chukala ụwa nwatazi anya ekpele nwata nwanyị iwe ọma weluzie ya aka mmadụ ga-eji ije obodo maka na ọ sị m kene ezi mami ya Chinenyere m okeke
wasi mukadezi nie awa mulomu demo ngwili ona mochimu awa mulomu mana go bewe bakani Ijeoma na kwakwa mamia onwo bale na le ni kene no wa Ijeoma ngiri dobi o Bakana simuka na grandmother ya bu nnekwu nne ya nwanne di okeke ugabe nwanya bakana nya bụ nwanya azụli ya emezukweli ọnwụ egwu nya bụ nwata nwanya Ijeoma na abalị o bịalụ Ijeoma na abalị o chigbu lebo la Ijeoma gide na akwa n'ụwa maka na ịma na ọnwụ nne ube nwa obenye onye obi Ijeoma eze nwanyị banụlọ onugbu Ijeoma eze nwanyị bịa aja nwanyị ijela nwanyị mmiri ijela nwanyị gwagwo ịba mba maka nwa dị mgba ijela nwanyị bịa lụọ aja nwanyị na n'udeli ọmala ya na-atụle ọmala na-esilike Ijeoma nwanne Ijeoma ekene yi aja nwanyị gwagwo ịba mba mmenuo ọnwa dị mgba onye ọma Ijeoma ndị onye alaka rili nne maka na o di osi wee kpọ nwebenye nne wee kpa nwebenye nna ọnwa na-enyere nwoke na nwaanyị aka onye akpọrọ Ijeoma o jere Nsụka o jere dugote ndị mmadụ na Nsụka ndị ọ na-esili ike o jere n'Igbo jere ndị mmadụ aka maka ndị ọ na-esili ike o jekwara Imo steeti maka na mmadụ ka eji aka bịala aka rili nne Ijeoma ijela nwanyị na ndị ya eze nwanyị na n'udeli aja nwanyị karịche demo mekene yi egwu ijela mọ Ijeoma mekene yi egwu ijela mọ demo mọnụ na mmanwụ egwu ijela ka mọ onye ọma Ijeoma aja nwanyị na n'udeli asama ni weli ewe anwo ijala ka ikwa mani Ijeoma na akwala akwa n'elu ụwa ọra n'eze ndị onye alaka n'ụwa ama mesili gbabịa mgbaka egbu nya bụ nyakọ na akwala akwa n'elu ụwa ya ọnwasị m jafesi egwu a onye na-amala ọgọ na-egbu n'ihe n'ụwa onye na-amala ọgọ na-egbu gwe n'ihe ya ka Ijeoma na-akwale n'alili ọsọ onye na-amala ọgọ na-egbu n'ihe n'ụwa ma nwoke na nwaanyị bịa nụọ ọdị na-amala ọgọ bụ egbu gwe n'ihe Ijeoma ijela nwaanyị na ndị ya aja nwaanyị na anụ udeli Ijeoma mekene yi egwu anyị ekene ọsị ndị ebelọkọ ma ọ kaba nwaanyị sekwunye ka ma ọgọ nyabeli ya egbu ya kama kugwe n'ebelọkọ Ijeoma eze nwaanyị bịa nụọ debo m keneli okwu nna agwa gị Ijeoma nwanne Ijeoma ngị ji n'obi Ijeoma eze nwanyị mmiri okwu na-agwazi Ijeoma ọ bụ chi na-akwụ ụgwọ ọgọ Ijeoma ọ bụ chi na-akwụ ụgwọ ọgọ ya nụ ewe mmiri mwe ewe yara ga ịgwọ aja nwanyị na n'udeli
Ijeoma wasi mu kene ya we ezi ya ya bụ tuwo okeke ya bụ ezi nna tuwo ogwu mbekene okeke ya bụ ezi nna ya mụrụ Ijeoma nwa mana achụ ogwu okeke ezinna ọrụ onwu bulion na mmochiwo ezinna ọrụ onwu bulion na mmụ ogwu nna agwazi Ijeoma ngiji n'obi nwa ya agwanye nwụli ya n'ụwa Ijeoma na-agwalakwe na nna mụli ya na nne mụli ya na warali ya na ọ dị na nwatakịrị warali ya na mmụọ nwata nwanyị wee gwawa lele o jekwuru na kwuru nna papa ya ya bụ nwanyị wee zụwa Ijeoma nwee ọ bụ nne azụrụ ya na praịmarị nne azụrụ ya na sekọndịrị nne azụrụ ya na yunivasiti ya bụ nna papa ya Ijeoma na-agwala lili bụ na nne na nne ya eliezi ego bụ na nne na nne ya eliezi aka ya wee nawa mma n'ụwa bịa mana ana m agwazi Ijeoma ngiji n'obi na ọ bụ Chukwu nwetara mana achụwo nwegolue igiliga Ijeoma nwa mekene yi Ezenwanyi onye bụ Ijeoma igiliga ego Ezenwanyi abịa nụ ego ya igiliga ego Ezenwanyi anụ ego o mesili n'odi ebe o jeli n'odi nwa obodo eze ọgwa n'oke etiti ebe o jeli n'odi nwa obodo eze maka na ya na anụ ya dị Igbo onye ọmarize Okwuchukwu onowu na dideli ọgwa nya bụ ya Arize Okwuchukwu ya bụ ezi Ijeoma Arize Okwuchukwu onowu na anụ deli Arize mekeneyi Arize Okwuchukwu mekeneyi ọwa na Ijeoma die Arize Okwuchukwu onowu na anụ deli Arize bịa Arize mekeneyi ego bịa nụọ igiligo Arize Okwuchukwu ya bụ ọka nwa n'ọka ọka etiti ebe o si eje Arize nwanne m igiligo ọka nwa na n'udeli na na Ijeoma die talugo waya ya nụọ osodi amakụba n'ụlọ n'ugbo igiligo mekenu Reze mekenu egwu malịmarụ ebe anyị mmadụ ga-eji ije obodo Ijeoma Ezenwanyi bịa nụọ ọrụ onye akpọrọ m masị m dị abịali egwu ọdịnya malọgọ na-egbugwenye ọsịdịnya malọgọ na-egbugwenye n'ụwa ga na-adịwara kazịa Ijeoma mekene yo Ezenwanyi Ijeoma Ezenwanyi bịa nụọ wọ́n mú kẹ́nẹ́ Ifeanyi Okeke wọ́n yẹ mọ́ ọba tó bí yẹ Ifeanyi Okeke Ijeoma sì mú kẹ́nẹ́ àkànná ní abẹ́sí wọlé a ọba tó bí yẹ Ijeoma bẹ́ẹ̀ kẹ́rù ìbíanu ego
igiligo Ezenwanyi na-ekelele Ezenwanyi na n'udeli Ijeoma mmadụ ke na agwụlegwu igiligo Ezenwanyi abịanụo na mọmọnụ onye obi Ijeoma Ezenwanyi na n'udeli oji 1 million na mọgọ igiligo oji 1 million na mọgọ maka na Ezenwanyi onye lichuru osogide mmụọ bago o nwetara 1 million asị ọ ya bụ ego oje mmanwụ igiligo ego mmeke na-eyo Ezenwanyi oji 1 million na mọgọ no Ezenwanyi na n'udeli anyị ekene onye obi Ijeoma ọsị mụmụ kene ezi nwanne nwanyi na-ekelele ya bụ Adora nọ na mekene yi Adora nwanne Adora nọ na mmadụ ka eji ije obodo Ijeoma mekene yi Ezenwanyi abịa Ijeoma Ezenwanyi abịa Ezenwanyi na n'udeli mọmọ ego ya mara ịbụ mmanwụ Ezenwanyi abanụla onugbu ijalaga iwawa onye omi Ijeoma nje ese mụ kene Olise Okeke ọzọ gba ikwu mmeke na-eyi onye omi Olise Okeke Ijeoma si mụ kenunu Ezenwanyi na n'udeli mmadụ ka eji ije obodo onye omi Ijeoma nke si mụ kene ya bụ ezi nwanne yi nwanyị ya bụ ladies Uju Okeke Uju onye ọma Ujunwa meke na-eyi Ijeoma si mụ kenunu ndị eji bido obodo Ezenwanyi abịanụo Ezenwanyi na mụ keneli Ijeoma ijele nwanyị na ndị ya ọmọlọyọ na-atụlụ Ijeoma ọmọlọyọ na-esili ike ala na-azụ nwa ndezula erigo nne nyabụ iwe na-agwa ya mana nwata nwanyị na-agwazi agwa na ndị omelive abụlụ mmadụ na warili nne mana aba na-agbazi mgba n'ụwa daka ndị ebia ya egwu ọsọ ndị amalago na-egbugwe nne ya ọsọ ndị amalago egbugwe nne ya n'ụwa igiligo ego mekenu mana okwu na-agwazi Ijeoma ijele nwanyị abịanụo n'ọbụ Uju na-akwụ ụgwọ ọgọ Ijeoma n'ọbụ Chi na-akwụ ụgwọ ọgọ n'ụwa ọ bụ na onye Imalogo eletere olobi tụkwasị Chukwu n'ọbụ Uju na-akwụ ụgwọ ọgọ ebe mmanụ mmanwụ ego ijelaga iwawa ndị egwu mmekenuwo ijiji obodo egwu na-apịale Ijeoma ijele nwanyị na ndị a ijele nwanyị na-ekereli nne maka na nwanyị amịrị nyere nwoke etieli egwu weji 1 million na mọgọ dejemi iwọdịa ịgbata idetisa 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 ekugbo Ijeoma Ezenwanyi bịanụla onu enule
boss m kene difference ya ya bụ onye ọma Samson okwukwe onye ọma ji gaa na-ekelele igwe ọfụmatik na ndị a mmadụ ga-eji n'obodo ọka nwa na Mumbai na ndị a ọma Samson odekwu na nwa nwalimbe Igbo sobabi mmadụ ga-eji n'obodo Ijeoma dasi mukenu Ijeoma Ezenwanyi Ijeoma Ezenwanyi alo Ijeoma Ezenwanyi na boy ebianu Ijeoma Ezenwanyi na boy ebianu Ijeoma Ezenwanyi na boy ebianu ala na azụ mgbe ebianu omelonya na atulo Nemwo Ijeoma Ezenwanyi abianuo Igilige nebo mono na mmanwe Igilige Ijeoma Ezenwanyi abianuo Igilige Ezenwanyi na ndị a onye ọma omelonya na atule Ijeoma Ego gwagwa ewe ebele n'ujimuo Igilige go begele ewewe Ijeoma Ezenwanyi na-ekelele mmadụ ga-eje obodo Nemwe ibudo mmanwụ onye ji bịa egwu abụ onye arụnaeze mgbe Igbo ọ bụ Ijeoma Ezenwanyi na n'udeli ọmala onye ọ na-atụle ya ka ndị bịa egwu ndị ozulu erigo nne n'ala Igbo eze na mwoke n'eli aja nwanyị na n'udeli na ndị a ọrụ ndị akpọrọ m mbịa igiligo si mụji abịali egwu ego ewuo mmadụ ga-eji ije obodo o chere moji na vele oji 1 million eje ọjị n'ụwa ka ngwawa Ezenwanyi na omelie ewuo iwe melika iji egwu onye nuo Ijeoma Ezenwanyi na-ekelele Ọsịmụkene onye ọma ekene ego m ekene yi mmadụ ga-eji ije obodo anyị na ya tụjeni aka na ụlọ oche gbabala akụ na nwa mmadụ ga-eji ije obodo oke nwa na n'Igbo onye mmemme oke nwa na n'udeli aka na ụlọ oche ego igilige onye mmemme oke nwa na n'udeli Ijeoma si mukenu nuo Ezenwanyi bịa nuo egwu udu mmanwụ arụ nebo mụ nọ na mmanwụ igilige egwu udu mmanwụ anyị je ekene ofeche Igbo mbekene oke nwa na n'Igbo alụsị ekwu n'aka oke nwa na ndị a Ijeoma si mukenu ego alụsị ekwu n'aka mmadụ ga-eyi obodo oke nwa na n'Igbo Ijeoma si mukenu egwu njide obodo Ezenwanyi bịa nụrụ egwu ijela ka ịkwawa wasimu mukene jidozie nwa lodo ofi ego na n'Igbo oke nwa na n'udeli jidozie nwa lọbịa nụọ ofi ego oke nwa na n'Igbo jidozie mmadụ ga-eji obodo
ọwa n'onye ọma Ijeoma Ezenwanyi o dasị m kenu uwe ego igilige Ijeoma mekene yi egwu asa mma nwanyị abịa nuo ijela nwanyị ama ekereli ya anyị ji nwanyị na nudeli Ezenwanyi mili mmadụ ga-eji ede obodo wasị m mmụ kene ifeanyi okoye odogwu amajọ mekene yi nwoke nwa na n'Igbo nwoke nwa na ndị a ifeanyi odogwu amajọ ọba n'ụlọ n'ụmụ ego igiliga ego mmadụ ka na-abịali egwu na-ewu ego ya na ka ịgbawa Ijeoma si mụ kenu egwu njide obodo ebe anyị mgbe kenu Ezenwanyi abịa n'ụlọ n'ụlọ anyị nọ ka anyị nọ ọsịmụmụ kene aishi ifo obi gbalugwu mekene nwoke nwa na n'Igbo wachimalaze n'ikolobịa ya bụ odogwu na ndị a Ijeoma si mụ kenu aichifu nwanne m gbagbala akụ n'ikolobịa nwoke nwa na n'Igbo gbanwe kenu gịlịga ego mmadụ keri ije obodo oti egwu ụmụọma bịa nuo egwu ijana ka ịgbawa Ezenwanyi abịa nuo Ijeoma mekene yi egwu asama nwanyị abịa nuo mekene yi onye ọma Ijeoma yesi mụ kana juka nweka ọsọ anyanwụ mekene yi nwoke nwa na n'Igbo juka nweka mekene yi ọsọ anyanwụ mekene yi ya bụ nwoke nwa na ndị a Ijeoma si mụ kenu n'ejiji obodo ọrụ ndị nji bịa nuo Ezenwanyi n'ụlọ ọnụnụ ịnụnụ mmanwụ ọrụ nna kpọrọ egwu bịa ijeleka ngwawa Ezenwanyi emeligo egwu ijeleka ijebe igiliga ego mekenu ọsị mụ kene Obinna tinye mekene yi onye ọgbọ nyele mmagba Obinna Chine ọka nwa nyele mmagba odogwu ego ijele ngwawa nwoke nwa na n'Igbo gbagbala akụ n'ikolobịa odogwu na South Africa Obinna odogwu mmadụ ka na-agwụlegwu ọ nwere onye ọma Ijeoma Ezenwanyi ọrụ ndị akpọrọ mbuli egwu bịa mgbe egwu ijeleka ịkwado mmadụ ka ejide obodo onye ọma Ijeoma jese mụ kana Peter Paul odogwu ego Peter Paul odogwu wachimalaze na nwa Peter Paul mmadụ ka ejide obodo agwụ n'ime mekene yi igiligo Peter Paul na-ekereli ya ọka nwa na n'Igbo igwe ego na South Africa mmadụ ka eji ichi eze igiligo Ijeoma si mụ kenu ụmụ na ugbo Ezenwanyi abịa nuo ọ dịgo oko na-adị mmanwụ na ugbo Ijeoma Ezenwanyi nne mmili Ezenwanyi na ndị a anyị je ekene
ala mekene ya bụ ezi snow brother aka ekpuchi onwe oke nwa na n'Igbo ozi ala mekene aka ekpuchi onwe oke nwa na n'Igbo mmadụ keri ije obodo igiligo ego mekelu n'uwego nọ otiegwu mmọgba mmanwụ n'egbo mmụ nọ na mmanwụ Ijeoma Ezenwanyi a na-ekelele ya aja nwanya na ndị a oke nwa na n'udeli igiligo ego ọrụ na akpọlụmbịa ka nna bịala egwu Ijeoma ọrụ ndị akpọlụmbịa ka nna bịala egwu mmanwụ Ezenwanyi abịa nuo na akpọlụmbịa egwu bịala egwu jelaga ijebe anyị je ekele Chief Engineer CE Nwamadi aka oke bechu na n'Igbo odogwu na n'udeli anyị ekele Ezenwanyi abịa nue na mwe udu mmanwụ ka mmanwụ Tuwolise bi n'Igwe iwe na yoju tuwolise bi n'Igwe Ijeoma nwa Ezenwanyi onye nwegorogo ndụ na-arụ isi ike onye nwe iwe akụ iwe nwe onye nwe akụ na ụba ya bụ ebele mwo onye adị ndụ wee bika nka ya bụ iwe nyọnyuchimo isi Ijeoma Ezenwanyi ala ayọrọ nya Ezenwanyi mekene egwe anụwo debo mọnụ n'ọgba egwu ọ bụ mmadụ ga-eji ije obodo anyị je ekene Jimezi ọkpara onye na-awe ji na-ezi ọkpara onye na-awe gbamala akụ n'ikolobịa Jimezi ọkpara mekenu onye na-awe mmadụ ga-eji ije obodo Ijeoma si m kene odogwu na n'Igbo Ezenwanyi abịa nuo igiligo na nwanyị a na-emili egwu o si onye ọmala ọgọ ndegbu ya n'ụwa dabi iwe ọyọ n'uchie Ijeoma Ezenwanyi a na-ekelele ya mmadụ ga-eji isi eze na-enwe egwu ijele ka ngwụlọ ọnụ mụ maka na mmadụ keji aka Ijeoma Ezenwanyi aba n'ụlọ onugbo na-enwe Ezenwanyi abịa nuo mmadụ ga-eji isi eze na-enwe egwu ijele ka ịgbawa Ezenwanyi mmiri anyị je ekene ayọma mkpọ okite odogwu oke nwa n'ịgba agwọ ọ na-agwọ ọbala tule mgbe okite bịa nuo oji ewu enwekọ mgbe okite odogwu n'ịgba ahụ anyị ekene yi mgbe okite nne anyị je ekene eze ego n'ịgba ahụ Ezenwanyi mmadụ ga-eji ije obodo ezego mmadụ ka na-agwụla egwu kenyere m wọya odogwe wọya ndị nji ebe ịgba agwụ wọya mmadụ ga-eji ije obodo igiligo ndị nji ebe ịgba agwụ anyị ji ekene ego lansi ọrụ ndị ji ije obodo ego lansi ọka nwa n'ịgba agwụ igiligo ndị nji ebe ịgba agwụ mmadụ ga-eji ije obodo onye ọma anyị ji ekene injinia oke ite mmadụ ga-eji ije obodo igiligo ndị nji ebe ịgba agwụ dogbuo egwu mmụọ ma na agwe
anyị na-anya nwa gonyo anyị je ke di Ijeoma Ezenwanyi we jala ka anyị naba iligo Ijeoma Ezenwanyi abịa nuwo Ezenwanyi na nude yi maka na ọsọ onye melo ga-egbu ya ijala ka anyị gwawa Ezenwanyi abịa nuwo Eze na mụ kenele onye melo ọgọ na-egbu na Ijeoma Ezenwanyi abịa nuwo aja nwanyị na nude yi onye melo ọgọ na-egbu na iliwe ego mekelu ego onye melo ọgọ na-egbu na anyị na-anaghị na jọsụ egwu